O lulu ofu oge n'ofu obodo anwa, o wee bụrụ na o nwere ofu nwoke ọ na-eteta nkwụ ọfụma, onye ote nkwụ. Nwoke a bụ sọ mma. E wee nwekwa ofu alụsị dị n'obodo tee aka n'obodo anwa. Nwa alụsị anwa nwaanyị wee sị alụsị nna ya na ya chọkwa na ije ka ya na ndị mmadụ je mekọrịtatụ, na ya na-afụ ndị mmadụ ka fa si eme, ka ya jee ka fa na fa mekọrịta. Nna ya wee sị ya ngwa ya jebe, ma ruolukwa ya anụkwa na di ya amụkwa na nwa. Ada eze alụsị ahụ wee jebe. Oluzie pụta n'obodo ha wee fụ nwoke a na-ete nkwụ. O wee bụ sọ mma. Ife nwoke a masịarị nne. Nwoke a ife nke nwaanyị masịkwuo ya. Fana bụ wee sị mba, nke nwaanyị si n'obie ka ife nna ya ga-emekwana ya, na ya ga-anụ di na kọlie nna ya ka ọ bụ na ọ ya agbaghara ya. O wee nụọ nwoke a na-ete nkwụ. Mana nwoke na-ete nkwụ amara na nwa eze alụsị. Ọ nụzia nwa ya bụ nwoke na-ete nkwụ fa mụọ ofu nwa. Nna ya wee wee iwe wee kpọọ ya wee sị ọkwa ya gwara ya anụ na ndị mmadụ, onye ọbụla bụ mmadụ ya amụkwana nwa ebe ahụ. O wee kachie ntị jee. Nna ya wee tie aka kpọrọ ya ka ọ takwuzie ya afụfụ. Ogbukwuo di ya nwa bụ ote nkwụ. Ọfọzịa sọ nwa ya nwa bụ fabalụ nwa elele. Nwa wee taba afụfụ bili n'aja na-agagharị. Nwere ndị na-enyere ya aka. Ọ bụrụ nke a na-akpọ ogbenye ọnụ ntụ, ife ndị mmadụ tụfuolu o jee tụtụrụ rie. Mana o nwere ofu nwatakịrị a na-akpọ Ọbụmnaeke. Ọbụmnaeke nụnwa nna ya nwere ego. Ọbụmnaeke bịazie nye nri oge iri, o were ụfọdụ jee nye nwa elele. Ya na nwa elele na-ayị fa na-adị nnọọ mma. Ya na nwa elele na-adị nnọọ mma. Nna ya mesịa ọkpọ onye sị ya ka efe ị na-esoro nwa a na-anọ na ntụ, na ọ na-egwetukwado gị anị sobenu ndị ibe gị ndị nna fa nwere ego. Ọ sị nna ya ka ekwanụ na o nwekwana ọyị nwatakịrị a nwe, ka ya nwa bụrụ n'ofu ọyị nwatakịrị a nwe. Nna ya nekata ya gbazikwa anya nkịtị. O wee deba. Nwa elele wee na-eto wee topụtefu mmadụ mgbe ọ ga-adị arọ 18. Nne alụsị akpọrọgolu wee bebe sị nna ya biko ya gbaghalụzi anya ya nụ. Ya gbaghalụzikwa anya kwa ọ ma na nwa agbụrụ iwe. Ya rapụzi anya ya nụ ka ya nyelụ nwatakịrị a aka negodu na ọtaga afụfụ rinne na ife nyanwa meta na-abụrụ onye nwatakịrị a meta. Nna ya wee sị ya ngwa ka ife ịchọ ka emeela ya. O sị ya ka onye ife a na-akpọ azụ elu anị, na o nwenatara onye ga-atụ ya n'anị ka ọ bụrụ ọkamgba, maka ọmago na ọ bụrụ ọkamgba ọ bụrụ nnukwu mmadụ. Nna ya wee kwete wee nye ya. O wee welu jekwuo nwa elele kpọọ ya bụ nne ya, kpọọ ya na mmụọ si ya na ife a ka ijide afịa bụ azụ elu anị. O nwenatara onye ga-atụ gị n'anị. Mana nsọ ife anwa bụkwa mmanụ emetụkwana ya, na mmanụ metụrụ anya ya ọgwụ ga-alụọ. Nwa elele wee nalị ya kenechasịa nne ya anwa wee were ọgwụ o ji agba mgba dobe. Na arọ anwazi fa wee ga eli emume ili ji ọfụ mgbe ụmụ ikorobịa ji apụta ilo agba mgba. O nwere nnọọ ofu ọkamgba nọ n'obodo ọzọ na-abụ ọbata omelichasị onye ọbụla a na-atụ ya egwu. Ewelute ebe a na-agba mgba, mgbe ndị egwu na-akụ mgba bido, maka na ife a na-eme ebe abịa ebido ụmụaka ndị pere mpe ebido. Ndị apele ezigbo mkpe gbasịa onye nke enwe fa na-agba onye na-enwudo onye ikpeazụ nọ n'etiti ọgbọ. Ọ bụrụ ya melili ọ pụọ. Emegide ife o nwekwa nke ndị nke ọzọ na-esofa bịa. Nke anwa bụ nke tọchasị onye ọbụla amụ. Ya na onye na ya ga-agba mgbe emetụrụ aka were aka chọba anị ka ọ ghara ịda melụ arụ, jiri aka ya fichaba anị wee daa. Ajụ ya ọsị fachọ ka ya melụ ahụ amụsị amụ, maka mgbe a bụ mgbe eji amụ nke bụ nnukwu mgba aka ebidoro. Nnukwu mgba wee bidozie. Mgbe nnukwu mgba bidozie, nke a bụ nnukwute ọkamgba si obodo dịdebere obodo nwa elele fa wee mapụta n'ọgbọ. Nwa ikolobịa nke o mechara ọpịa ya n'anị, onye nke a pụọ. Ndị ogbe nke ndị obodo nke onye kpọtakwa nke ọpịa onye a n'anị, onye a naba.
megide ife onwe eze onye fọ n'ọgbọ ọ na-azọ ọzọ ka mkpọ na-azọgharị na-akpọfa ndị obodo ụmụ nwaanyị kpọpụta na ndị na-agba mgba bụ ụnụ ka ya fụ ọ nọ na-ekwumezife a nwelele wụọ jigide m wụba n'ọgbọ ka ọ na-eje wụba ọbụneke jidesi enye ejekwa na ọsarapịa wụba n'ọgbọ ọbụneke wee tubekwa onye afa ọbịa nwelele ọka mgba mana ọgba n'ọkwa mgba mbụ ka ọ na-apụtazi nke nwoke a sị onye akụnụ kpọtara ya ka ọ gbaa mgba onye nke dị ka agụụ na-agụgbu nụọ mkpali ọ sị ya na ọ bụrụ mkpali ya bịa kafa gbaa o wee luo o lutezie kafa gbaa mgba nwelele mechara ya pịa anya azụ naanị ebe niile bichiri ụzụ kpụọ ndị obodo nwelelefa bulie n'isi na-agagharị ndị obodo ndị nke ọzọ gbanabasịa nke a pịa naanị nọrụzie ebe a na onwezi onye gbakwuterie etu ọkwa ka nwelele si wee bụrụ nnukwu mmadụ ụfọdụ akpọ onye azụ elu anị ụfọdụ akpọ onye nwamba azụ na-ada emetụ naanị ụfọdụ akpọ onye agwọ azụ na-ada emetụ naanị ọ na-agba na-enwude na-agba n'obodo niile na-enwude bụrụzi ya na-agbala obodo ya mgba eze welu nnukwute ife machasị mma nye olibe nnọọnị arụ wee dịbịa mma o wee nwee ofu ọyị nwaanyị ọfụka ọyị ya nwaanyị a n'anya ọyị ya nwaanyị afụka ya n'anya oge ọbụla ọyị ya nwaanyị a na-ajụ ya sị ka efe kpata o ji abịa ịgba mbọ imelie ọmụamụ si anọ etu ya na chi esikwu ọsịa mba na onwelele mana ọyị ya nwaanyị fụ na ọ na-akwado ije ya bụ mgba na o nwere ife ọ na-eyi ọsịa kekwana ife bụ ife iyi na-eyi ọsịa nọ ife ya ji agba mgba o ji metụ aka ọsịa mba na ya chọrọ ka mmanụ metụ ya na mmanụ metụrụ akwa anya ọ lụọ ọyị ya nwaanyị rapịa ọ na-agba na-emeli wee ruo ofu oge ahụ faya agba ofu nnukwu mgbanwe ọyị ya nwaanyị wee bịa ọyị ya nwaanyị abịazịa na-asị ya nye ejekwana na mgba nke a na ya chọ ka ya na ya nọ nwelelesịa ka eke ya ma esizi je n'ọrụ ya ga-anọchite anya ndị obodo fa owute ọyị ya nwaanyị na nwelele ga-arapịa jebe ya bụ mgba n'obodo ọzọ ike na olu ebe ọfụ nwaanyị ọzọ nwelele ejebezie ụwa arụ ojewelu mmanụ gbasa na ya bụ ọgwụ nwelele na-eyi ka ọ ghara ije maka na ọ sị ya na ọ bụ na ọ gbasị ya na ya ma ejenwuzi mgba o wee gbasa ka ọ wee ghara ije nwelele apụta na ya ọbụna mmanụ etego na ife anya o wee bebe maka na ọmago na ọ ga-anwụ obebe nke nwaanyị si ya ka ife ọ na-ebezelu ka ife ọ na-ebelọkwa sọsọ mmanụ ka ya tele ya nyarapụrụ ije mgba nke mgbe ọzọ ka o jebe ọ na-ebe ndị izizi na-eje mgbapụta kpọọ ya nwelele ka anyị jee mgba onye ọma na-eli n'ude nwelele ka anyị jee mgba onye ọma na-eli n'ude oge fasịfa nwanne m na mma njenwuo onye ọma na-eli n'ude na enyi nwaanyị egbuo na m onye ọma na-eli n'ude obula ọgwụ mmesa na mmanụ onye ọma na-eli n'ude anyanwụ pụta ife nwelele na onye ọma na-eli n'ude dị nke abatafụ ya ka ọ na-ebe akwa soli ebebe fancha na-ebe dị nke ịbụọ pụtakwa kpọkwa ya nwelele ka anyị jee mgba onye ọma na-eli n'ude nwelele ka anyị jee mgba onye ọma na-eli n'ude yanwa sụkwa wee sakwa afa sịfa nwanne m na mma ejenwuo onye ọma na-eli n'ude na enyi nwaanyị egbuo na m onye ọma na-eli n'ude obula ọgwụ mmesa na mmanụ onye ọma na-eli n'ude anyanwụ pụta ife nwelele ana onye ọma na-eli n'ude nke nwaanyị nọ lụsoli ya na-ebe akwa mara ife bụ na ọ ya ana ọ dịba ndị nke ịtọ nke ikpeazụ wee pụtakwa wee kpawakwa ya nwelele ka anyị jee mgba onye ọma na-eli n'ude nwelele ka anyị jee mgba onye ọma na-eli n'ude ọzọkwafa nwanne m na mma ejenwuo onye ọma na-eli n'ude na enyi nwaanyị egbuo na m onye ọma na-eli n'ude obula ọgwụ mgbasa na mmanụ onye ọma na-eli n'ude anyanwụ pụta ife nwelele anwụọ onye ọma na-eli n'ude mgbakọ ya nwaanyị ji wee marụ na ife ọ na-asị ya na ife ọpụta bụ na ọ ya anwụ nke a bụrụ onwe pịa n'anya mana ife mmelu na-emerago o tere aka anyanwụ wee pụta nwelele wee daa wee nwụrụ ọkwa ịchọ ka nwelele si wee jee ndị be anyị ifunu ghọtazi na akụkọ a n'ugwu anyị
unu gbasakwanya bụ akụkọ ka ndị ọzọ soro anyị na-anụ. Daalụnụ.